Fowl or guinea? Okoko. Fowl or oko? Guinea or guinea fowl? Guinea fowl. We must learn a lesson. Abu Jonathan. My business name JJ Global. You say what? JJ Global. What? Crayfish, nice to see you. Abu. That's my own language. Okay. Watermelon. Come on, man. We must learn a lesson. Can you not watermelon new? Ask the question, what's in the laugh? Watermelon, how you can buy an apple? Elephants, can you not buy an asib? Hey. Elephants, serene, can you not buy hippopotamus? Elephant bagu. Elephant bo agu. Confusion. Nadobu. Man know thyself. You don't know your elephant. Agu. Elephant bo agu nadobu madu. We must learn a lesson. Hippopotamus. Hippopotamus bo. Tomorrow I went to school. Okay. Elephant or guinea or lion? Lion. Sorry, lion bago. Lion or guinea or tiger? Tiger bo. No wonder you first simple arithmetic in school. Elephant. Hey, Amam. Lawa. Elephant. Amami. There you go. Idiot. Wrong. Cockroach. Ochicha. You say what? Ochicha. Yeah, na trouble. We do there or boya or shisha. Mosquito. Man know thyself. You don't know your Mosquito. Today not mosquito. Don't worry, just they play. I just is equal. Can you or ants? Not sheep. Insects. I didn't know Chang. Now your head correct. Ndị Igbo tụrụ ilu si anaghị agba aka ahụ nwata eze ka ihe ilu ahụ pụtara. Oda agbaka. Oyo buta no Igbo. Hey, ask your grandfather. Oyo bu ni emo mi efili. Oyo ani dị nchọrọ gị ihe based on say na we na agbaka eme. Iwo? Ndị Igbo tụrụ ilu si okirikiri ka a na-agbu ka ose a na-arị ya elu ka ihe ilu ahụ pụtara. Hey. Karịkwara mama. Amami ya. Nkwa ruo oge ya ọ daa ka ihe ilu ahụ pụtara. Pụtara inwe ndidi na oge nke gị ruo. And now your head correct. Nwata kwọcha aka usoro ọgaranya ree eri ka ihe ilu ahụ pụtara. Oke gwala okenye ugwu. Gwala okenye ugwu rie n'efere okenye erute gị na rie n'efere nkụwa. Awa dị agbọsa ihe n'efu. Ọ pụtara na o nwere ihe mere nụ. English. You say what? English. Confusion. Something lead to something. O nwere ihe na-eme something eme. Nwata bulie nna ya elu. Ọgọdọ ngwongwo na ngwongwo nna ya wuchie ya anya ka ihe ilu ahụ pụtara. Ọ pụtara na ebe aka mmadụ na-eru ụlọ, something like that. As in ama ka m ga-esi akọwa dete mana ama m ihe ọ pụta. Oga, don't make that mistake. Okirikiri ka a na-agbu ka ose adịghị arị elu ka ihe ọ pụtara. On Igbo. Lawa. Like na okirikiri ka ọ na-agba ose. Ọ da-adị enu, eh? Man know thyself. You don't know your nke a bụgoro ibu. There you go. Idiot. Wrong.
asakọta eze anya ekpuru nkata n'ihu gwa eze okwu ka ilu ahụ pụta. You dey use your function to play. Ka ihe a na-akpọ rat n'Igbo oke. Now your head correct. Rat wuru oke ka ihe were abịa. Man know thyself. You don't know yourself. What? Gịnị wụ monkey n'Igbo? Adaka. If you don't get it, forget about it. Gorilla or gịnị? Amami.